Igbo ndị njem ọnụ, Igbo ndị jikwa m eme ọnụ, ekelekwa m unu. Taa awụchikwala m ọzọ, ejikwa m isiokwu mara ihe ebe n'ụbọchị nke taa. Isiokwu nji bịa sị egwu na uru ọ bara. Egwu na uru ọ bara. Ịtụgharị ha n'elu ndị iti, music and its impact. Music and its impact. Ihe a bụ isiokwu nji bịa n'ụbọchị nke taa. Echefukwala biko, ihe a bụ oge amara. Emume anyị nọ n'ime ya bụ ugbu a bụ oge amara, Season of Grace, n'isi mbido TV. Ọmụ nwanne unu nwoke MC The Baptist C. Obiachu na-ewetara ya wee emume oge amara ma ya kwuo elekere nke 7 kwa ụtụtụ ọbụla ma ochie. Dịka m na-achị ekwuru ihe emume a, ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịara bụ onye abịagbune ya, mgbe ọ ga-ala ka mkpukpu azụ hapụ ịpụ ya. Ekelekwa m ụlọ ọzọ. M na-agbakwunye, m na-asị nke onye chiri ya zere. Anyị ga-eleba anya na ihe gbasara ịdị egwu dị iche iche anyị na-anụ n'obodo anyị n'ụbọchị nke taa. Ịdị egwu dị iche iche na-akụ n'obodo anyị n'ụbọchị nke taa. Kedu uru ọ na-abara anyị? Kedu ihe ọ na-akụziri ụmụ anyị? Kedụkwa ihe ụmụ anyị na-amụta n'ime ya? Ihe a bụ ihe ndị anyị ga-elebara anya n'ụbọchị nke taa. Biko, agakwala ebe ọbụla. A sịkwara na ị ga-aga nyụọ mamịrị, ya bụrụ mgbe anyị ga-agara obere ezumike. M na-arịọ gị biko, ya bụ nnọọ naanị gị na-ekiri ihe a n'oge ugbu a, biko kpọtụrụ enyi gị, kpọtụrụ nwunye gị, kpọtụrụ di gị, kpọtụrụ ụmụaka ka ha bịa nụrụ ihe MC The Baptist C na-achọ ikwu ugbu a. Daalụ. Gịnị bụ egwu? Egwu bụ ihe ahụ nke ọ ga-abụ ịnụ inwe ntụgharị uche. O nwere ụdị egwu ị ga-anụ ma ị nwere enwe gị ị na-enwe obi aṅụrị. O nwere ụdị egwu ị ga-anụ ma ị na-enwe enwe gị ị na-ebe akwa. O nwere ụdị egwu ị ga-anụ ma obi dị gị mma, obi agbarụọ gị. O nwere ụdị egwu ị ga-anụ ọ dịghị ka gị were mma ji egbuo mmadụ. O nwere ụdị egwu ga-abụ ịnụ ọ dịghị ka gị were ọgwụ gbuo onwe gị. Egwu na uru ọ bara. Music and its impact. Ajụjụ. Ugbu a ị na-ege m ntị, kedu ụdị egwu ị na-ege? N'ụtụtụ a, kedu ụdị egwu ị ga-akpọ? N'oge ehihie, kedu ụdị egwu ị ga-akpọ? N'abalị, kedu egwu ị na-ege tupu ihie ụra? Legodo anya, dịsi ụzọ mmadụ akụnye etinye ofe egwu na-agwụ gbirigada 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 gbom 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 gwam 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 gbirigada gbam gwam kụsasịa mmadụ isi. Ihe o kwesịrị. Mgbe anyị dị n'ụmụazị, o nwere ụdị egwu mpa m na-akpọ n'isi ụtụtụ. Ọ bịakpọnye egwu izire anyị na-ele. N'ụlọ nna m n'igwe, ọtụtụ ebe obibi dị ya, o nweghị onye ga-agbata ya ma ọ bụ ego onye dị nsọ. N'ụlọ nna m n'igwe, kati ebe obibi dị ya, o nweghị onye ga-agbata ya ma ọ bụ ego onye dị nsọ. Igere ntị na ihe egwu ahụ na-ekwu. Egwu zi anyị na-asị n'ụlọ nna m dị n'igwe, ebe obibi dị ya, o nweghị onye ga-abata n'ụlọ ebe ahụ ma ọ bụghị onye dị nsọ. Ị kwesịrị n'isi ụtụtụ ịkpọọ egwu nwere ihe a na-akpọ meaning, nwere nghọta, na-akụzi ihe, na-ewuli mmụọ mmadụ elu ka ọ mata Chineke nke ukwuu. Ịbụrụ onye ụmụ gị, ịbụrụ ji ụmụazị,
ụmụ gị dị from site n'afọ 1 afọ ruo n'afọ 18 site n'afọ 18 gbatuwe ihe aka ụmụ gị dị ikwesịrị akpọ egwu na-enye ha ọgụgụ isi, egwu na-akụziri ha ka esi asọpụrụ mmadụ, ka esi ekele mmadụ, ka esi akwanyere Chineke ugwu, ka esi adị ihe na-akpọ kọmited n'ịgụ akwụkwọ. Ihe a wee egwu ga na-akpọrọ ha. Ị bụkwara onye lụrụ nwaanyị ọhụrụ, idegwe gị ga na-akpọ nwunye gị. Tupu m agwa gị idegwe gị ga na-akpọ nwunye gị, biko soro m ka anyị ga gbara obere egwu. Anyị gbata egwu gbata, aga m agwa gị ide egwu a ị ga na-akpọ nwunye gị lụrụ ọhụrụ. Biko ekekwala ebe ọbụla. Ekelekwa m dịka usoro ma nje gba afere egwu ọma nke nwanne ya nwoke bụ nke nwanne ya nwoke David kụpụtara ka afere egwu ya bụ Chidikem. Ama m na ụmụ ihe ghọtara n'egwu ahụ. Ekelekwa m unu. Tupu anyị dọpụrụ obere ezumike gbara egwu, asị m na-akọrọ unu ụdị egwu ịkwesịrị akọrọ nwunye ahụ lụrụ ọhụrụ. Ọ dị gị mkpa ịkalụ nwaanyị ahụ chọrọ ịma ụdị egwu ahụ. Ndị egwu gara akọrọ ya egwu ga-eme ya ka ọ na-aghọta mkpa ọ dị na ịhụrụ ya n'anya. Egwu emekwe ka ọ na-aghọta uru ọ ga-abara ya idobe ihe ahụ akwụkwọ nsọ kwuru na nwaanyị ga-anọ n'okpuru di ya, nwaanyị ga-enwe nsọpụrụ n'ebe di ya nọ. Nke atọ bụ ka egwu ga na-akụziri ya ihe ga-eme ka ọ ghọta na eluigwe dị ire, ọkụ ala mmụọ dịkwa ire. Ụzọ egwu atọ a bụ egwu ga na-eme ịkwesịrị na-akụrụ nwaanyị lụrụ ọhụrụ. Gịkwa onye lụrụ nwaanyị ọhụrụ dịka ị na-eme ka nwunye gị na-aghọta nke a, egwu ahụ na-akụzikwa gị ihe. N'ụzọ nke ọzọ, dịka m si ịbụrụ onye nwa gị nọ site n'afọ 18 gbatuwe, ị ga na-akụrụ ha egwu ọ ga-abụ ha na-anụ, ha na-eto, egwu ahụ na-akụ n'ime ha, na-akụziri ha ihe. Ọwụ egwu ga na-eme ha na-agba ya, ha na-eme ka imbeside, onye akwụkwọ na-adọ, onye na-akwụkwọ na-achọ ịnwụ anwụ, ma ọ bụ nke na-eme ha na-agba ya, ha edowe aka ọkpọ. Tupu ị na-ama ihe na-eme, esoro ha nwanne n'ọnụ, pụza ọbara agbawa. Ọkwa ihe ha nụrụ n'egwu. Ma ọ bụ egwu nke ga-eme ha na-arụ egwu ahụ, egwu gosi na akpa ha egwu nke na-eme ha na-arụ egwu ahụ, ha na-eyipụ akwa ha na-adọ ofu ụkwụ ka onye akwụkwọ na-adọ. Ide egwu ahụ ga-eduba ha ebe dị njọ. Mana egwu ga na-akpara ahụ egwu ga-enwe ha na-ege, o nwere ike mgbe aha dị ntakarị ha ga-aghọta ihe egwu ahụ na-akụ ọcha ọfụma. Ọ kịta ka m bịa na-aghọta ihe ide egwu mpa m na-akpọ mgbe aha dị na ụmụazị. Ezi nwaanyị dị ụkọ, ọrụ aka ya karịrị ubi. Egwu ndị ahụ mpa m na-akpọ mgbe ahụ, kịta ka m bịara na-aghọta ihe ọ pụtara. Egwu pati ọgbasị, egwuzi anya na-ele, ụmụ egwu ndị ahụ na-ewuli mmụọ mmadụ elu. Ugbu a ka m bịara mata na-aghọta ya ọfụma, mbechitere masị ewu mpa m kụrụ m ezigbo mkpụrụ, aga m akụrụ m ezigbo mkpụrụ. Ọnwụ hepụta isi ụtụtụ gbalitere home theater gị n'isi, ọ na-asụ bidim gbagba gbagbotom yaga sirikisi pikisi sigi. Ụmụazị kwesịrị ịnọrọ ofu ebe na-enwe ihe na-akpọ reflection. Efu ha pụta na-emela dis, ha na-agba na-emela dis. Tupu ị mara ha ga-agawa disko. Gịnị ka m na-akọwa? Egwu na uru ọ bara n'ime obodo anyị ugbu a. Ihe na-akụziri ụmụazị ihe karịtata ugbu a bụ egwu na gịnị, ihe onyonyo. Maka ọnwụ ihe ị nụrụ na ntị ihe obi gị ga-eme, ihe na-akpọ regista. Obi gị ga-ahazi nọta ma chekwa. Ihe ịhụnanya bụ ihe ga-anọ n'ọgụgụ isi. Chee na ịpụtara mụ na gị anụ
tigbuo zọgbuo tigbuo zọgbuo tie ya ka ọwa ma nwanne gị ụra kugbuo nwunye gị nwunye gị mere ihe a kwuo ya ezigbo ụra nwunye gị mee kwuo ya ezigbo ụra ihe anyị na-anụ kwa ụtụtụ o nweghị ọzọ ị na-anụ di gị nye ya ego ya ezughuru ya kpọọ ya onye oshi ihe a gị na-anụ kwa ụtụtụ ụle ị na-anụ ya biko o nwere ihe ndị otu m ga-akọkwu ma sịrị unu biko ka anyị ga gbara obere egwu anyị gbara obere egwu anyị ji ya anyị akọpụkwa ya anyị amakwara uru ọzọ egwu ga-abara anyị na ihe egwu ga-emekwa anyị na ndụ biko soro unu m ka anyị ga gbara afere egwu bụ surprise nke Nwadoma Amazing Ijeọma kọpụtara biko dịka ị na-agba na-aghọtakwa ihe echefukwara ihe a bụ Oge Amara n'Isi Mbido TV. Ekelekwa m unu otu usoro m na anyị ga-agbarịa afere egwu nke a nke akpọ surprise ama m dịka ị gbara ya bụ egwu onwe ihe ghọtara ekelekwa m unu echefukwara biko ihe a bụ Oge Amara Season of Grace n'Isi Mbido TV nke m na-ewetara nkwa isi ụtụtụ ọbụla ya kụọ elekere nke 7 biko a sịkwarị na-enwe ohere kwa mgbe na-ekiri m n'ụlọ gị ma ya kụọ elekere 7 nke ụtụtụ mana ị nwere ekwentị na-eme browsing ị nwere ekwentị na-eyuzu megabyte Android biko soro anyị na ọha nta akụkọ anyị dị iche iche ma na Instagram ma na Twitter ma na Facebook ọwụ @isimbido ị chọrọ isoro anyị maọbụ ị chọrọ ikiri ihe ndị a m gozigoro ihe ndị a m kwugoro ma nke ndị na-ekwu ugbu a gaa na YouTube pịa youtube.com/isimbidotv iwutezie anyị ebe ahụ n'uju ekelekwa m unu daalụnụ anyị nọ na-ekwu maka isiokwu anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ egwu na uru ndị ọ bara egwu na uru ọ bara ịdị egwu ị na-anụ na ihe ọ na-eme n'ime gị na ihe ọ na-akụziri na ihe ị na-amụta ịdị egwu ụmụ gị na-anụ ụmụ anyị na-anụ ugbu a ihe ọ na-akụziri ihe ha na-amụta n'ime ha ị ga-afụ nwa gị ọgacha akwụkwọ gbata adọtara azụ ya ka onye na-atụ onye akwụkwọ na-adọ ị na-ele nwa gị si bịa kedu egwu na-agba ya kedu ọsọrọ nke na-ewu o nwere eziokwu na ha gaa n'ụlọ akwụkwọ ha na-anụ egwu dị iche ma otu ha nọ n'ụlọ n'isi ụtụtụ ụtọ mgbe ha agabaghị akwụkwọ mgbe ha na-akwado ịga akwụkwọ ịgbanyere ha egwu na-ewuli mmadụ mmụọ elu egwu na-akụziri mmadụ o nwere ụdị egwu ụmụazị kwesịrị ị na-ege nke mbụ egwu ga-eme ha ka ha na-enwe nsọpụrụ n'ebe nne ha na nna ha nọ n'ebe ndị nkụzi ha nọ n'ebe ndị tọrọ ha nọ n'ebe ndị ọgbọ ha nọ egwu ga-emekwa ha ka ha na-ekele mmadụ ka ha pị na-eme mmadụ ihe ọjọọ ka mmadụ mee ha ihe ọjọọ ka ha nwere ike ịgbaghara ndị ahụ ya bụ idegwu ga na-akụrụ ụmụ gị ya bụ idegwu ị ga-agba mbọ fụ na ị na-amanye ụmụ gị ka ha na-ege ekwuola m sị na ịdị egwu mkpa anyị na-akpọ mgbe anyị mpere mpe o nyere m aka n'oge m na-eto omem ihe a na-akpọ guide omem ọ haziere m ụzọ ịdị egwu m kwesịrị ị na-ege ọ bụrụ na egwu ndị ọzọ na-akụ mgbaji aka na ntị mana o nwere ụdị nke m na-amasị ị na-akpọrọ onwe m n'ụlọ m biko onye ka m ji weta isiokwu nke a n'ụbọchị nke taa wee sị egwu na uru ndị ọ bara kedu ụdị egwu ị na-akpọ n'ụlọ gị dịka onye alụbeghị nwaanyị dịka onye alụbeghị di dịka onye nọ na di dịka onye ji ụmụazị dịka onye nụrụ nwaanyị maọbụ onye ji ụdị ọhụrụ kedu ụdị egwu kedu ụdị ihe onyonyo ị na-ekiri kedu ụdị egwu na-akpọ n'ihe onyonyo gị ahụ ihe a bụ ihe ndị ọ ga-awụ ịnọrọ ọdụ gbakọọ chịkọọ iwerire gị gwa eze gị ọnụ onye ka eji hiwe Oge Amara ka e were Oge Amara haziere gị maọbụ gbanye gị aja n'ukwu na ihe ọma ahụ nke ị na-eme maọbụ ihe ọma ahụ nke ị chọrọ ime echefukwana ihe a bụ Oge Amara n'Isi Mbido TV ọkacha anaghị eji akpa ekechie ya ọnụ ọ lawa enu ha ọkacha anaghị eji akpa kechie ya mara na ihe emume a Oge Amara abịago na njedebe o nwere ebe a ka anyị ya apịchi ya n'ụbọchị nke taa biko
echefukwara ya akwụ elekere nke 7 kwa ụtụtụ ọbụla anyị awụchie ebe ọbụla ị nọ ị ka na-ehi ụra mmụọ ozi ga-etete gị ka ị bịa nụrụ ihe MC The Baptist na-eji abịa n'ụbọchị nke ahụ. Dịka m na-ekwu, ọ bịara abụọ onye abịagbuna ya mgbe ọ ga-ala ka mkpukpu azụ hapụ ịpụ ya. Ihe ọma mere onye ya mekwere ibe ya nke onye jiri ya zere. Ọ wee ebe a ka anyị achịkọ ya, mana tupu anyị laa anyị ga-eji egwu a wee malite wee gbara egwu wee gawazie. Aha efere egwu a bụ isi nke m ka onye kụkwara na egwu ọ bụ nwanne anyị nwoke ọma na-akpọ Paul nwoke ọta na-akụpụtara egwu a. Dịka ị na-agba egwu a na-echetakwa na ihe a bụ ememe oge amara n'isi mbido TV. Ọnwụnwa nwanne unu nwoke ọgụ unu nwoke MC The Baptist Obiachụ na-ewetara ya unu. Daalụnụ. Nekwanụ m otu a n'ụtụtụ echi